so ihe ọma gọọmenti emere bụ ibu igo isi ndị je kwụrụ n'ụzọ ma ebu ihe egbe ị na-ama agụ na-eche mba ibu egbe aka ihe egbugo ndị egbe ya agbagbu ọ bụrụ na enwere ọrụ e nyere gị onwe ihe nna onwe onye nwere taịm izu ori maka nchi ihe afụcha ọrụ na-akwụghị ụgwọ jee kwuru jee nọrọ n'ime ọhịa ibu ebuchuman mana gọọmenti enweghị ọ debere ọkwa bilọd ji ebupụta eletrik ka fọ ndị be ha n'ọka ebe amansi ya bi ebenebe a young boy like that mere ya bupụta moto inosi nga alụwu moto dọsa debia ha ya purchase youths amapụta ndị a na-eji ebu nkụrụnkụrụ kwụrụ n'ezi ụfọdụ eburu moto ahụ si ebe ahụ pụọ ọhịa bụ job opportunities employment wụsa ya everywhere gọvanọ gwara anyị nkwa Dubai Taiwan asif na ya ebiba Dubai amụghị ya bụ development enwebeghị haifụ ihe a na gịnị flyover n'one ka haifụ si ofe ofu mkpụrụ dị ebe anyị na-ekwukwere ị na-anwa mana anyị chọrọ ịfụ mmụọ onye Igbo chọrọ mmụọ nye anyị mmụọ especially on the youth ebe a ka anyị na-atụji aka invest these whole things on the youth achọba ife mee na anyị ajụbi ewi nkịta ada efe mba agba ụja ife ọbụla na-eme n'obodo bụ ndị obodo ekwuo na nya severally ibulu igwe jee nọlụzie na mba wee na-achị be unu ịdịrọ capable ịbụ onye arụrụ aka ịma na ajụjụ njụ oge esigodi ike ikwugodi ife ndị be anyị na-eme n'obodo bifi wee kwuo ife a na-eme ndị be anyị so inwe ike ikwu the second part of it ife a na-emezi ndị be anyị ebe ahụ bụ na enwezi respect for ndị be anyị you know why kpalie aha iji paspọtụ anyị enwezi value ọ bụrụ sụsọ masis ọ bụrụ sụsọ anyị nwa bụ ndị mmadụ gburu imeji Naijiria ndị mere na akwụkwọ ahụ enwezi value n'obodo na-agwa anyị okwu anyhow bụ our government officials etu gọọmenti anyị si deal with us ka ihe esi wee nọrọ n'obodo akwụkwọ gụ kpali ga-eme expire iwe jee ka ije renew your passport asị gị na machine ada alụ ọrụ ị nọrọzie na-akwụgharị with expired passport inwe problem n'obodo ị na-eche na your embassy ga-solve the problem embassy achọghị dị ịma akpọ ha oku ha kpaa enwere problem na South akpọ embassy ha bịa nwụrọ after how many days mgbe nwaanyị a ji wee bịa ụdị ọla nchọ ịkwado woman achọrọ na m kwasị ya mpụta n'airport ebe ha tụọ m nga akwụkwọ mmadụ jụrụ m akwụkwọ nwere akwụkwọ nye odo ya na ihe aba akwụkwọ ma ọdọka dị akwụkwọ si mba n'ime sel mbanye sel onye bịakwara netakwa m na sel ahụ na-apụkwa ejidekwu ya etu a ka esi kpọkọta gị ndị be anyị mkpọzi onye na outside kpọọlụ m embassy ka anyị mara ya kpọba consulate Easter ka anyị na-achọ ịgba ihe eme on Thursday so mụ nwa bụ onye pụta nwuru on Thursday ahụ ndị nke ọzọ Friday bụ public holidays nke ọzọ bụ Saturdays nke ọzọ Easter Sunday nke ọzọ Monday on Tuesdays ndị a nọ na sel all through nwaanyị wee bịa anyị na-ekwudo ọsị m ọfụrụ mgbe oge nna eke isi m nke a wesị ya na ọ bụrụ na imechi ọ na ebe a mmawa agha anya ọ isi m ka eji tie ime ebe a ọkọcha ọ da-akpa isi kanụ nwa nkwa ọ da-akpa isi ka ihe nke m ji ya adịghị iche ebe ị kwesịrị ịlụ ọrụ ịma alụ ọrụ the same thing na-eme na Dubai so our government na onwe ya fail in different ways onwe ihe mere gọọmenti ekwu okwu efe na ndị a ya eji nwayọọ na-eso unu mana gọọmenti enweghị ha ekwu agbachite nkịtị anọ gọọmenti ahụ kwesịrị ịbụ na iwu ha na niile tupro gịnị ka e were gị n'ọrụ o nwere the only person m hold in high esteem na Senegal here the man bụ onye Hausa a consulate nyanwa bụ onye n'ebe ahụ mbọsị ọbụla mbọsị eji renew akwụkwọ ndị mmadụ na-agba ụzọ 4 o'clock 5 o'clock mgbe eji tie demand asị anyị ụnụ agbazi n'ụzọ nọrọ nna be unu maka ndị obodo a na-ama mmadụ mma ezube gị ori ama gị mma Senegal ebe a so wee sị agbazi n'ụzọ na anytime ọ bụla ịbịa hie anyị ya ga-etend ana nwoke a kipụrụ ụtọ okwu a ebe ọ bụla ịbịa n'ọfịs ọ na ya ọkwaghị ya na-arụ ọrụ so anyị nwa abịa lọvụ adị man onye Hausa ahụ mgbeti onye Igbo ebe ahụ big man befe efu ya sef ya mana ihe metara wee fịa mana onye Hausa ka etiri dị ọ na-arụ ọrụ ya ọfụma ụdị mmadụ ahụ na ịbịa nye gị akwụkwọ ahụ ịpụọ n'ụzọ ike jụọ gị akwụkwọ ewere akwụkwọ ahụ gosi ya ịghọtago ịmana ọ na-arụ ọrụ so gọọmenti anyị feluru anyị kpatara ndị mmadụ ji agwa ya okwu anyhow anọrọ a na-afụ news na sinetọ dị ona na ọ bụ skandal how many billion naira onye nke how many billion naira anọkọtasị na anaghị repatriate ego one dị ona ego niile a ka a na-ebusasị anyị nwa bụ masisi a na-ata ahụfụ mana ya bụ ego eji wee tinye something in place to develop the youth
unu ebusasị anyị a na-akwụgharịzi na-agagharị ka anyị fụgodu nri anyị wee na-eri arịrị n'ọnụ ewere anyị na-agba bọọlụ ha mana enye gị ego na you can do anything. So ụmụ job that you as an African ekwesịghị imetụta aka ị ga-emetụ ya aka because you need to survive. Ndị be anyị jegide ọrụ oyibo jee Malawi jee Zimbabwe jee ebe niile anyị na-ekwesịrị ije ka anyị wee rie nri. Equatorial Guinea onwe ebe anyị na-anọrọ panya ka anyị wee metụ ọyị mana ego dị n'obodo a ofu onye anọgide ike n'elu wepụta na ego ọ na-enye ya individual ọ na-enye na mmadụ ego were na ego a tinye settings in place. Okay, a cameraman kịta for example ọ bụrụ na mmadụ kpọọ ya sị nna na-achọ nke m gosi m ya ọ ga-adịrị ya difficult ọ chọghị risk kamera ya ịghọta. Ma ọ bụrụ na gọọmenti na-enwere ebe edebere ya enwe time eji etichi ndị mmadụ ije ebe ahụ ọ ka nkụ emu ọnya dị ịmụsị anya ije gorozie kamera arụba ọrụ ịghọtago ọ ihe gọọmenti na-eme. Oge njegide ruo na South Africa wee jee na SABC ya South African Broadcasting Corporation ruo ebe a afọ bụ ihe na-eti mkpu wee maa na Nigeria nọ 200 billion miles away from reality. Onwe ọkụ a na-akpọ 2K ma 4K ma ndị otu ya alinera up for more than 1 mile n'enu ihe agụta neon scattered everywhere underground. Iru ebe anyị wee fụsịa studio program niile na watch si na soap studios ha jụsiri ebe a tụ anyị sikpo ebe ọnụ. Onwe ha akpọrọ one soap a na-akpọ Reading City akpọrọ nka mme mgbe a wee jee ebe a wee kirikata ma na nna anyị anọdụ n'ihe a na-eme. In fact our survival bụ n'aka gọọmenti ka ọ dị. Ihe niile efuru eji anyị akpụ alụ na mba dị iche iche ọ gọọmenti anyị mere encourage. Ọ bụ na gọọmenti city up nna anyị nwere talent na Nigeria na-azụ onwe ha azọ against Zimbabwe 1-1 n'ọka asịsa alone ị ga-enwetenwu 11 players ga-agba Brazil 20-0 n'ọka. Anyị nwere talent na-anwụ everyday. Gọọmenti n'anya na-esi wepụ anya Soludo anya challenge nyanya kenem youth and sports n'aka mmeti tournament na Anambra onwe ni team ọbụla si ebe ha si bịa meri nwo di team na Anambra mmenye ndị 20 million ka ngwa na Anambra nwere anyị nwere people anyị nwere talent enwe ndị na-agụ egwu nye ha di platform gọọmenti achọrọ ịma ya na-ekwu n'ebe okwu ya bụ arụrụ ụzọ ebe ka anyị na-eje ebe ka mma na-eje mgbe mgbaje Ọnịcha nchigazi ya makwugharịgide kpọtọba ọnụ ofu ebe nye anyị opportunity ka anyị baala onwe anyị uru ka mmadụ kwụsị na aka anyị kọ na Ọgbara street njeje na nje zụta ego onye ọcha na-eko ori ka m bịara ụwa izu gọọmenti nye m platform abụmgbakọta street a nwa ya anya n'ogwu one day trela Dangote na-ekwugharị okwu nje daịrị ahụ ndị ọbụla na-agba street debe something in place ka mmadụ baa uru ijeje rụọ ọrụ ụmụ nwaanyị ebe a na-ele banana na ebe onye obife abịa debe nke ụmụazị debela ụmụazị kafa si ebe a develop echi kafa rapụ ije na-depend on somebody a na-achọ ọrụ otu a nọ na ego na-eke ya kwụ m na be ịchọ ọrụ na nke gị a na-akali ihe akali ya kwụ m ụgwọ ntịgụ ya na-akwụ 5 million every month ya akwụ m ya you no go gree na so hapụ nke m were aka nchụbịa ihe ị ga-emerebere m nye m that platform nye m ya ije na South Africa inugodo egwu ha well filtered all government yes those things ije ebe ahụ na je master this thing mee your thing producers ka nkụ you can produce na afụfụ anyị na-ata na ihe niile a na-eme bụ gọọmenti ka ọ dị n'aka ekpere anyị na-eme brother onye dị ona pastor onye dị ona ị na-eme 21 days 100 days anyị nidere ọhịa ndị ọcha ada emezie ha afụgo the way uwe a ka anyị nwapụrụ apụfụ na-agwakwa ndị be anyị so gị igbu ikpere na 1 million years ịya nwa ebe a pụta chọọ ihe ị ga-eme. So ị na-asị na mmadụ ije dina n'okwute will not help the person maybe. ọsọ gị lahụ n'elu crocodile ọsọ gị dina n'elu crocodile o nwere ebe ije azụ eje. I dey tell you the only way out bụ na inyolu first of all discover your potential abilities. You discover where then you follow it up. Because ebe enwe challenge bụ the ability to follow up. You got to go. If you can follow it up, like otu in a podcast, when you can know your long-term dream, you got to go. So in a dream, yeah, the ability to do it, also when we motivate, you want to beg ya, name a chaga no we had a kumorisi.
onye abụ that thing. Some people nwekwa that dream mana motivation adịghọ. Gọọmenti kwesịrị inye that encouragement. Ọ bụrụ na ị chọrọ itinye ụdị ihe ịbịakwute gọọmenti nye ya si anụ ihe a ka ị chọrọ. Support me. Yes. Ajụọ ego on draw budget 20 million. Ajụọ ka ekisi ya akwụ ya. Yes. Akpa enyegụ that 20 million. Ibidie. That space of time enyelụ ekwuo that money. Onye ọzọ afụkwa na-emere ya. Onye ọzọ emekwa nke ya. I need the government. This government is for everyone. Democracy, government of the people, for the people and by the people. Yes. So why is it for some people? It should be for us. I want with this government. So ọ bụ ebe alụ ụzọ ị na-abịa agị na-eru ụzọ. Ịrụ nke nna anyị kwesịrị ime mmụọ. Ya bụ ego onye ọbụla is our money. And anyị tax. We are expecting that money anyị na-akwụ na tax na-eti ya somewhere. O nwere ga-afụ ọkwa Billboard ji ebubute eletrik car for ndị be ha n'ọka ebe a. Amansi ya bi? Ebenebe. A young boy like that melia. Why na government ama emenwu ya? Government bubutezie ya in thousands. Gịnị ka o yeri? Innocent n'ebe a. Rụọrọ anyị ebe a. Youths amapụta. Ndị a na-eji ebu nkụrụnkụrụ n'ezi. Ụfọdụ eburu moto ahụ si ebe ahụ pụọ. Ị na-anyarị onwe at the end of the day ọ bụrụ 5,000 ka iji ị na-akpuo oke n'echi zuo ike. Ị na-emeri onwe gị jejeli ije kwụrụ ebe buru osisi mmadụ mere gị employ so ihe ọma gọọmenti emere bụ ibu igo isi gị je kwụrụ n'ụzọ ma ebu ihe egbe ị na-ama agụ na-eche mba ibu egbe a ka ihe egbugo ndị egbe a agbagbu ọ bụrụ na enwere ọrụ e nyere gị onwe ihe nna onwe onye nwere taịm izu ori maka chi ihe afụcha ọrụ na-akwụghị ụgwọ jee nọrọ n'ime ọhịa ibu ebu chuman gị nke na-eme ebe a tụzụpụta ebe a mana gọọmenti enweghị ihe ọ debere gị bubute moto inosi nga alụwu moto dọsa edebia haya purchase ihe abụ ihe ị ga-emere anyị isi n'onwe ya dịdị ya bubute nke gị bubutekwa for the masses na ndị mmadụ ready ọ ihe abụ job opportunities employment wụsa ya everywhere ka esi eme investors attract gọvanọ kwara anyị nkwa Dubai Taiwan as if na ya ebiba Dubai ama ihe bụ development enwebeghị haifụ ihe a na gịnị flyover na one ka haifụ so ofu mkpụrụ dị ebe esi na emebe nke anyị na-ekwukwe na ị na-anwa mana anyị chọrọ ịfụ mmụọ onye Igbo chọrọ mmụọ anyị need mmụọ anyị bụ Oliver Twist we want more nye anyị mmụọ especially on the youth ebe a ka anyị na-atụji aka invest these whole things on the youth in that way ike abụọ maka agadi nwoke a na-eme mburu onye dị 50 years adịghị ready ịnakpụrụ n'ime ọhịa ma ọ bụrụ egbe na-akwụgharị na-achọ onye ọhịa atọrọ ọ ndị dị 20 so tinye something onye ahụ emezighị ya inweta ihe mụnwa ya mme sọmbọsị a na-eme dịkọs na onye ọbụla enweta ya anọrọ anyị 70 years n'ime anyị ga-anụ ya day and night anyị akaụntụ ya dị ọ ya na akaụntụ ya full ị ga-anọ 70 before then nwụọ dị ya to discourage others ịghọtago ọ bụ na ihe eme ya iche aka ghọrọ mmụọ maka onwe ndị dị frustrated ka na-abata onwe ndị a na-edipọt na Dubai na ma ndị esi South ebubata ịka ya afụ mmụọ ka bụ mbido ụfọdụ ya na-akpụcha n'ebe ị na-amara sef jee ebe a jee kpaa afụcha m da vidio ka ihe na-eme afụ m vidio ga ndị a na-edipọt cha ka ihe na-eme na Dubai na South Africa ka eme eji achụpụsị ndị mmadụ Dubai achọ kwụzide anya achọ Dubai achọzi anyị fasị anyị na even eje n'Egypt wee kpokọtasịa some boys ekpokọta aka in fact ndị anyị na-ebunatazi Nigeria from Dubai ya na-afụ na awụsị ala mee research kpọọ call a ga-enyegide gị mkpụrụ mmiri ka emeki ya chọọ na-ewere ara bifo ebunata gị ebe mkpụrụ mmiri abụkwa nke isechalụ ihe na-eku ya eku ihe ekugide isi ga agbawa nya nwere eje na-enwere obi aṅụrị ọghachi maka achọrọ ihe a ka a chọrọ ka ị wee ị na-eko eko wee bata ebe yara afịa nwe obere oge na a sị na jonki ya ga-enwe jonki ya karị na Igbo nwe obere oge na and a ga-eme sure na ị ga-eloketi ama nna gị because o nwere onye chọrọ ịma ịdagharị na Murtala Muhammed okwu agwụna ịnọzi be ha ilu ha na Murtala Muhammed aka ha pụọ na ya chọọ nke iburu jonki wee pụọ dị ya ha chọọzi ya achọ ya na a na-enyekwuzi ya akwụkwọ ebe ọ bụla ị nọ n'osi ike afọ na street eke eburugo o nwere nke bụ na ajụọ ha aka akụọ ha ọkpọ ndị a nwere ụdị polisi ha nwere o nwere polisi bụ na onye si ebe achụgide ọsọ ruo Enugu ike ada agwụ ha jụọ ese ka nwee ebe ya agbaje ndị Ijipt ha enyere kọntraktị ịchụba ndị be anyị
ịgbagide ọsọ ya bụ nkwu nyanwa bụ ọsọ ka ọ bụ ihe ọ na-arụ ọsọ ka etrenuru ya oyiche na ọhọs na-achụ ebe ọ bụla iti oburugu di a ụfọdụ ndị mmadụ apụtụgo na Dubai na watch some big boys anọzi Dubai ha awaana na enwudego ihe etigodogo na nga ana ya agba aka bata ebe so ọka mma na-echọrọ wee ego n'oge waba some people awago a na-enyezi akwụkwọ ọ dịrọla anyị izi mana ọ gọọmenti do ndị be anyị sokwa ndị jiri ebe a jebe ime ihe who goes you ebe iji ịchụ ego ịhapụ ego ị chọtara mebe who goes you efu okoro onwe onye ọbụla na ụfọdụ jiri ebe a were mma gburu egbujisi onwe aka ụfọdụ ji onye ike na-atụjisi onwe ha ka ebe anyị ji ịchụ ego ijebe ebe anyị mere iji m who goes you efuzi gozi ha ya eruo na Naijiria na agụ ha n'ebe anyị n'ọchịchị Tinubu a jụba mmadụ why you flying this color n'obodo mmadụ na-abụ narị enwere onwe ha okwu ewe mara na famili ihe ịpụtara ebe iji ịnụ ọgụ famili ma famili a mgbe a na-eme biznes akpa agụ onye enwe good plan for you hapụ ihe famili onwe good plan onwe biznes oke ego na the biznes na ihe ejere ịchụ ego omegidezie biznes onwe nke seburu okwu akpọ gị ihe pụtara ụwa bụ ịnụ ọgụ je ebe ahụ famili who goes you who goes you adebara na condition ọkọta ọkali nwanne m azụ na onye njem na-aka onye isi awọ ama ihe ịghọtago because unu abụ ndị pụsụla apụ unu kwesịrị unu na-ekwu okwu anyị na-ege unu ntị. If you wan buy land with no umunna wahala or a touch of spiritual problem, I recommend Pine Leaf Estate and Properties Limited. Ka kpaa ntị na na-ege ọfụma. Onowu ka ikwuo maka insecurity generally now in the Southeast. Afọka m video postu maka ọsụ. Ife na-eme na ọsụ. Kedu ife inwekwu maka insecurity? Do you think it has anything to do with the Biafran struggle? Insecurity, Biafran struggle. Ganiru? Insecurity and the Biafran struggle. Ihe mfu n'ime ebe na ịma na mgbe ụfọdụ a na-enye mmadụ afọ ọjọọ. Ka e wee finish ka onye a. Mana ya bụ ije ọ gba ngalaba. O buru ibu. O nwere oge ihe mekata. Mụ wee were anya okenye ji enyo ibe dị na mmiri tụpa na Igbo anụnwa abọzikwanụ ngwele taa o tegokwanụ mbe alụfụba ife ama m oge na ana Igbo na-abụ epụta n'ụzọ ịnụ na mere highway robbery akwụsị luxurious gbalịsi ihe niile n'ebe a bukere ego dị na ya jewara so ori etego ọ dịbalụ anyị tụkwu m n'Ọnịcha afụ bite m fụ etu ọ na-adị so bịa nekwa anya fụ ihe na-eme na ichu ọfụ adịkwa mkpụrụ mmadụ one ma ọ na-eje renti ya Sienna renti ya tools eji ya eje ọlụ a na-asị na UGM ndị ịmago nọ ndị ọnụ efenwa n'ọfanwa mana ya nwere ike bụrụ ụmụ akwụkwọ sef ile onye obi lewasị fama pụtakwa onye ekwo nọ ndị a mana based on na anya enebego ndị Biafra anyị iyotago especially mgbe aha abịa fọmụ ESN ozugbo ha fọmụ ESN anya onye ọbụla na-adịzi n'ọhanwa because na-ekwu na ha nọ n'ime ọhịa ezo nke ha nọ ha na-anọ n'ime ọhịa ma na-emezi ihe ọbụla mere n'ụzọ n'abalị asị nọ ndị a ihe ọbụla mere na asị n'ọhanwa mana ife ma bụ ife onye ma ya malịa nke nna ama m ọ bụrụ na ọfanwa na-eme eme m vidio wee kpọọ ndị mmadụ si ya ihe a niile a na-agbagharị nwanne m many souls adago ụmụ videos anyị na-afụ na-adapụta n'iru akwụkwọ ọ dị too much ife abụ ụmụnne mmadụ ka a na-egbu papa mmadụ nwa mmadụ ka a na-egbu nke nwa bụ onye na-eme ụdị omume a o nwere ihe bụ na egwu baa na egwu nchaga anya onye ọbụla achọ ụzọ be nne ya ọ bụgodu na ihe Biafra ka a na-eme udoga ya na ihe a na ọ da-awụ ọkụzi kụpụzialị ya ọ na-agba ife a na-agbakwa na bọọlụ ife anyị na-ekili na bọọlụ abụọkwa nna enyere goolu o nwere ife anyị na-amụ dị ya achụjie inezi anya fụ na azụghị ono na difensi gị yekwa oye efia onye ọbụla anachighatagodo abịakwa bịa review duo wekwa anọda fọmatị folo ndị a maka o nwere ike ị na-agba 442 fa nwere agba 352 ịmagodi ya so ine nke gị anya fụ na ọda awọ ka ị nachigha
nara gị midfield taa enwe ka ihe esi gbanara midfield so na ị na-achụji ya na-agba aka ị na-idire n'anya fụ na ị na-adakwa ada azụghị ya oye so ọ bụgodu na ihe Biafra ka a na-eme ị na-anya fụ na nna strategy anọ dị wọk ị na-achịgagodu ịkpagodu ịplan onwe gị ọfụma inyokwuzie ndị a gị na ba na-alụ ebe a mama nna anyị ọkwụsịkwa maka onye gị na ya na-achụ anụ nwere ike ọ bụrụ nọọsụ n'ụkwụ dị ka ụkwụ anụ so ọ bụrụ na ihe Biafra ka a na-eme ị na-anya fụ na is not working out if you need ime bụ ị na-achịgagodu jụọ onwe gị ajụjụ ihe niile anya na-abụ Biafra then ọ bụ godu na ihe a bụ ndị bụ criminals na-emenya ihe nna agwakwa ya sị nna ahụ akwabe nna ka ị na-emebi ị na-anya fụ na be anyị na-ada ada nke na-achụfụsị ndị mmadụ dịka Cubana chief priest o burugo biznes ya nabakwa Lagos ndị ụfọdụ butesịrị biznes ha n'ala Igbo eburukweni ya na-adị ya hotels ndị mmadụ mere invest n'ime ya etipiana each hotel n'ala Igbo employ nothing less than 20 people enwe janitor enwe gateman enwe cleaners enwe ndị na-esi nri ihe a niile bụ ebe hotel ahụ chọtụ down ndị a niile agụghị agụbakwa so you are helping to close down an Igbo chọtụ our economy hapụzie this thing emezini ya it's not helping us so ọ bụrụ na Igbo onye ori na-eme ife agbakwuva nna arapụzi ife amapụta si n'ime ọhịa apụta gọọmenti gwakwuru gị si n'ime ọhịa apụta gịnị ka ị na-eme ebe a everyday si anyị na-achụ ndị Fulani na-achụ Fulani onwe ahụ nke anyị fụrụ Igbo a nọkọta afụ ka a na-achụ ehi ọ bụ ehi ka eji echụ nawa ọ bụrụ na ị marụ na o nwere ndị na-eme ya na ọhọ gị nwa ka anyị fụka na ụbọchị gị na ndị a kwarịa fesi amami na ghọta na na ọhọ mụnwa na-eme ya nwaanyị ji asị na ọmụnwa na-eme ya na o nwere ndị na-eme ya kwazie ya n'ihe bara ebe a bụ ka gị na ndị a buru ya buru kene ya bụ 1 week ka o doo anya na akụrụ ya non stop 1 week agbara na ị n'ọrụ so ọ bụrụ na enwe ode ya ọ ga-apụta si n'ime ọhịa apụta jee ghụọ ahụ ọ bụrụ na ahịa be nna gị ọ bụrụ ose kpọba ọ bụrụ ogiri kpọba ọ bụrụ anụ ị na-egbu etu aka gị na ọ bụrụ nchi jee gbaba nchi ama na eme na-eme aka na agọgụ nkọ na triga iyetago so insecurity aba anyị mere ya anyị bụ ndị Igbo finichiri be anyị ịmụ ụma na-ekokọta ndị nwa nọ ndị a ya bụ akụkọ ka a na-akọ akụkọ ezigbo original akụkọ zukere na ike ka ndị alịpụta ka ịfụ ha onye ọbụla makwa afa nne o anyị mụ ụma na-akpụ ya mma ọ bụrụ na nchọpụta na ọkpa gara n'azụ ụlọ m ugbo na-aba mụ aghọta ọkpa agara ya enidi am ebe ịkọrọ gị ọbụbe gị kwabe m ọ mụ aka ọ dị ije mara ihe na-eme na be m iyetego enidi am ebe ịkọrọ gị na ị na-ekwuzikwe nna na-ebutekwara ibe ahụ ntị na ama akwa ọ ife eji mara onye Igbo ọ bụ ihe niile mapụta bịa na-akọ ife dị aṅa ịkpa mee nya nwa onye ga-amadụ na ife dị one amara okwu ebe abịa m tụọlụ ndị Igbo enu sifa na onwe ife akọrọ anyị na akụkọ ifo na agụ frame na ahụ adịrị ya ụwa na-abụ anụ nke gafe ọkpọ ya si ya biko ya bịa na arụ adịrị ya ya bịa megharị ya ka ike na ya mmiri ka ọ ṅụọ anụ abịazie iku ya mmiri ahụ rie ya o wee ruo tọn mbe wee pụta kpọkwa ya mbe wee na-aga gakọta wee kwụsị n'anya fụ na ọkpa niile bara n'ime ebe a na onwe ya nke pụtara apụta ya nwewe nwaanyị tọn ọ na-rie agụ na-akpụ ya si ya dị ka ya pụta na ya na-abịa ọ bụrụ onye nwere uche amaghị na ghọta ị na-anya efu na ndị jere eje onwe onye nara dị ije iwere aka gị duo onwe gị ọdụ ihe niile ị na-amacha ọnwe oke ịfụnanya efuru anyị Igbo ya ka iji wee nakpụrụ n'ime ha ka isi evu anyị bụ Igbo esevuziri anyị hapụ anyị maka isi ya esevu onwe anyị ka anyị mebegodo ọgakọ ncheki ya anyị na-eme ka anyị na-emegodo ọgakọ ncheki ya mgbe mmiri wabazie anyị agba anyị plan ọnụ ya dị n'alụ na-etu a ka anyị si ya eme ya for now onye ọbụla kurugodu mmiri gụwa ahụ jee chọọ ihe ya eme yiri ezigbo akwa si n'ime ọhịa pụta ime ọhịa bụ ebe obibi Bolinga abụrụ ebe obibi ị bụrụ Nebukadneza ị na-eme n'ime ọhịa mmadụ na-anọ ebe anụmanụ come out ya wụọ ahụ people are living the Southeast dịka m wee gwa gị kịta azị na asabazi ekonomi anyị na-anazi asaba ma ndị nọzi Enugu ma ndị bụ na ọha batazia fasị gị bịa fụfa na Asaba na hotel ma ọ bụ Lagos and just like you said economy na-agbalị ọ na-agbalị na onye even ma ndị politicians anyị nkịta onye nwe ya chọọ ịgba n'akwụkwọ agba na Abuja Lagos Abuja eme ego na Abuja Flavor kwanụ nna ya ụbọchị a ọ na-Enugu ka inwe ikwu maka ihe ọ dị security ka ifili na-achụ onye ọbụla ọnya nwa o nwere ihe ọzọ because
ahịa ahụ ị kpọbara ọgwa mmadụ ga-abịa ezughị gị na ego ọnụ oke ka anyị wee kene ndị si obodo dị iche iche abịa ahịa n'Ọnịcha ilesi ahịa na weekend inidiri Monday ịrọchi abịa golu ngwa ahịa mana ebiazi Monday asịghị na-emechiri na onwe ya na-anọ sit at home on Monday anyị mara mmadụ na-ego ahụ anọ so ya nwere ike ọkpọọ Lagos siti iri ya emeri ya wee bil so emeri ya wee bil ahụ ogori ya onye na-abịa egozi gị efu na ọ da-abịazi ị na-echekwa na Tuesday na-aga akpọpụ irukwe n'ahịa anụ emechikwa ụfọdụ lines na-eme ekpere onye ka jechụrụ ka nwanne nya ọ na-ekpe ekpere gịnị ka ị meziri n'ihi ị na-ekpe ekpere ọkwa ị na-ekpe ka Chukwu nye gị ego onu ka mmadụ ji abịa ikpochie chọpụ gosiri na-ekpe ekpere amami na-aghọta na so ikonomi anya na-etipịa on the area of insecurity ahụ ọ bụzie na ị na-anya fụ na ihe anụ o nwere ndị take risk on Monday agba ngwa ahịa ọkụ ụfọdụ ka agbagburu agbagbu egwu ahụ emegodu gị ijeta aka ụfọdụ ịnọkọta ihe ama ka esi nweta nọmba gị a na-akpọ gị na fon na gị ma gị tinyelụ ha ego gị mee nka mgbe ụfọdụ abịa buru gị eburu ị na-anya fụ na-ebuo na mmadụ one ịgbafuo gbata aka ọ bụrụ Meduguri nwa sị na ije ebe a na ọka mma na ndị a gbuziri ma na ihe gị na chigokpa so that thing cripple ba anyị well o melu businesses affect so those rich boys ndị kpatara ego ewelu nwayọ relocate ya na chigha Lagos jee biri onwe ha ebe a the same place anyị na-asị ndị mmadụ bunataban investment ebe onye butere nke ya abịazi ya cripple ọnya o buru ikwu ya anachighị azụ German ejibe life ya ama m na ghọta those politicians na-agba ọsọ ha nwa mana ha adịghọkwu safe iburu ihe ọhịa a bịa na ekorogo n'ụzọ gbarịghị aja egbe so onye ọbụla agbafusie mbọsị ahụ ị ga-nwa ahụ ga-agba nkwụ ahụ ọ bụrụ na about you ị nwere ike inwe ndị iji chekwaba onwe gị ndị ahụ na-abịakwa n'agbamnkwụ ahụ nkọ one ka ichekwaba nwere so the thing o nyere nsogbu n'ala Igbo ya ka m ji ayọ na-agwa ndị a sị biko anyị mana ụnụ ka anyị ike unu ji egbe anyị ejiro doonu wee natazie n'aka unu egbu nwere na ka be anyị dị be anyị agasa ana ijezie ihe ya afụsị ebe ụmụ agadi nwoke na ụmụ agadi nwaanyị no development ụfọdụ ụlọ ha na-arụ ụlọ ha nọ n'obodo oyibo send ego since 7 years na ha nataba ka afọ ụlọ ahụ anya amami na ghọta never come back nke ọ na-arụ arụ enwere ike ejire eje burukwu injinia ya site manager ya koria n'elu nyanwa agbatekwu aka the whole things akwụrụ stand still anyị mana onye si obodo oyibo nata kịta o ji ego bata họteelụ ọyala ahụ bụ na be anyị onwe ndị chọtara ya na ọlọji ahụ ego ahụ a na-asakuleti anyị ego tichu go tọwel go ncha go ihe na-eri eri ego abata n'obodo mana wee ebe anyị na-echufusiri ndị a ego ahịa abatazini amami na aghọta now some people nwa debekwa ụbụzi ndị vigilante be anyị abụrụkwu ori ndị na-ekorokwuzi mmadụ ndị na-emekwuzi expect a na-alụ wit ndị anụnwa ụmụazị na-aba achọta sef gbafee ịchọlụ ya ego ọha nwabụrụ ndị na-emenya ihe so ị na-anyefu na amakwụzi onye a na-eze iwe nnọọ nwayọ kụrụ akpa gị gbaa na Lagos okweghị ka sị na nwa ịnaba ebe sụrụ ọgụ itinye isi maka onye ji ndụ ya onye dị ndụ bụ eze anyị fụrụ onye si Amerịka onye amị si Amerịka nata na n'Igbo ebe a ka egburu ya many people natara ebe a ka ha nwụrụ ndị ọzọ ọnụchi asị nwaanyị eji ya nata ebe a after all Trump si n'ebe a bụ shit hole onwe ihe ọ bụ ime ebe a ọ nọ ebe a n'osi ike ụfọdụ anọ na 30 years ike agwụ na ha chọrọ nnata mana ị ga-esi ihe na-eme na be anyị agbafu ya ka anyị si gọọmenti unu nidiri elu more to restore that confidence ka ndị mmadụ wee nwee ike nata ije Asaba 2 a.m. anyị na-ekwegharị n'ụzọ mgbe abatanụ na Anambra ka ọ kụọ 7 ka anyị fụghị n'ilo mmadụ na-abụ ka a chụgidere na mkpọ ebe a esi n'elu mapụ nwụsịa eburukwu ofuke nke a mechakwuru nwụọ kedu ebe anyị ji nke ụdị ndụ anyị na-ebi ya adịghị ya anụ ya gọọmenti enwe compensation a na-akwụ onwe ihe ọ bụla a na-eme oge gọọmenti si if you see something say something a gwara ha na go work if you see something say something onye ahụ si elu something ke protection inyere onye ahụ ka iche na okwu na aya ama na ọya kwuru mana ịchọ ka m kwuo okwu onye amụna ya na-aṅụ nkwụ ebe a na-ama nne ya ka ọ ga-ego one ka iji isi m na enye m 5 million akpọ gị na fon bịa na-eji ya ngụgbu ya ebe a ị bịa buru ya mgbe a na-ebu mmadụ 30 ọsọ eme onye ọbụla enyefe o nwere ihe eji nsị ada agba n'aka akpọ a n'ihu o jizi arụ jide mamịrị
ịghọtago so gọọmenti nwere ihe nidiri put in place ka eme ka ya na Asaba na Ọnịcha na Anambra nekwa Enugu ilu Enugu kịta enwe ihe ya afọ anọ m Enugu on Sunday na onye mfu n'Enugu I was so like ana m eje Nsụka nna from here to every 3 minutes ịgba nekwa police 3 minutes otu a ka ha si wee mount n'ogologo ụzọ that if I were sosiam and each of those cars bụcha surveillance camera n'enu ya ha na patrol efu na ebe a dị safe ịghọtago anyị nidire fode ha ebe a gọvanọ bupụta ego anyị nwere mmanụ na Anambra bupụta ego inwego ịbịa ka mbinye gị ego gọvanọ ejibe ego bịa na-adọba m ego mbinye gị ego ebusitesia moto ka na-ekwugharị every ọ ga-eji m ego emere eche na bịa nye gị ego atụ eze na ukpo onye na-ene anya ọ na-amụ ọrụ amụ ebe nọ ụdị ego ndọba na nwanne Obi Jackson bịa mbupụta ego ka eburu moto gwuchi ebe niile ọzọ akụ nwanne ife mbụ so ife aka ya bụ insecurity anụ ife anụ abụsị ife nfil na a ga-eme udo adị ka ndị mmadụ nwee confidence bute investment and another thing na bụkwa ọkụ a na-adọrọ ọkụ a so n'ihe kripụ kwalụ investment kọsọ onye lụ hotel kịta agwa gị ego ọ na-spend na gas imeeli ya ebere so gọọmenti kwesịrị ịmụ ihe a ga-eme steeti ọbụla kwesịrị ide generate ọkụfa ife EDC aṅa enọkọta eburu biil na-amụrọ butelu ọ bụọ na ịkwụọ dị money ma gị nwee ọkụ mana still ihe enwe dị ọkụ doesn't make sense ife anyị na-ebu challenges ndị mmadụ na-efesi ihe niile abụ insecurity ọkụ adịrọ maka ọkụ dị na-afụ mmadụ onye a na-afụ amara mgbe na-alọ m anya mma ma onwe iji n'akpa ma ebe niile gba ọchịchị ama m na-aghọta ma ọkụ dị niile na-afụ na-agbagoro ọsọ mma ebe nna agbanye ma gbakọta je da ikwuo olu ebe ndị nwa na-achụ gị nke a bụzi easy way to hell so gọọmenti nwere a lot of things fa ga-eme the whole things ịkọchakwa enu ka ana n'ọkpa gọọmenti ka ọ dị so anyị na-ekwukwe soludo efi na anyị na-achụ ya chụpado nọọ n'isi okenye ka ọkpọ na-ana nyanwa abụ nọmba 1 nya abụ gọvanọ ihe a ka ọ ga na-eme mma gba nkịtị o mekọlụchazie mgbe m machi maka ọ pụọ kịta m wee were Anambra chịba mgbe ọ bịanụ nye ọrụ ka m gụ ya ka esi ekreti ọrụ mmenye ya ọrụ mmenye ezigbo ọrụ ama m ọrụ ya efiti nwa mgbafọ prọfesọ ọ bụ na nkụzi koko dozielu m nkụzi sektọ ma ọ bụ ụmụ ife ọ ga-akọ ma geta m 32 34 ọ nọ ebe ahụ adịghị eji mara Anambra steeti olugbo mgbe ị ga-achị mgbe ya chịkọlụcha ọ yara eji anọda tenọ nsị gị na olugbo mgbe ị ga-achị chere ka mmụsị amụ gụzụsi ya fafe wee chịba enwere ebe gọọmenti na-ekwu amarọ m iviri na eziokwu dị na ya ọ sọ na ife ọbụla na-eme n'obodo na ndị obodo a ma anya na PG si na ọmarọ ndị na-eme ife n'obodo a that means you're not a president general of that town n'obodo niile ma ihe na-eme n'obodo ha na-achọ inyere aka n'obodo a chi inyere onwe aka they will help them because ọ be gị na ndị na-eme ya abụrụ mmụọ na ọbụrụ ghost na mmadụ na-eme ya na mmadụ na ị ga-anọ ọ gafee because kịta anọcha m na igwe bụ through video call ka si eme cabinet meeting igwe na-achị obodo nọ Lagos echere nnọọ aja na ka a na-azụdọba wee na-achị obodo so ikwetara n'ife a gọọmenti na-ekwu na ife na-eme n'obodo na ndị obodo a ma ife na-eme n'obodo chọọ ihe bụ themselves that they will help themselves gaa n'iru yes achọba ife mee na anị ajụbi ewi nkịta ada efe mba agba ụja ife ọbụla na-eme n'obodo bụ ndị obodo ekwuo na nya severally ana nchi ikwu mbido n'obodo m na ife eji ama onye Igbo bụ echi ịma atụ were onwe gị na-ama atụ anyị nwere PG mgbe a PG anyị ma ihe na-eme n'obodo anyị and all ma many people ịghọtago and that PG as a matter of fact bụ special advisor gọvanọ kịta on ụmụ ife inland security na ndị otu ya homeland yes Prince Ken Emeka ịghọtago so ya nwa ji bido sanitation a bido ya n'Ọkịja obodo ọbụla ma ndị ọjọọ fa nwe o nwere etu anyị si eme ife n'ala Igbo before this civilization abịa kịta ewere ọrụ nye ndị polisi ịchọ ịma ndị ori a na-ama ekwe obodo niile ga-ezukọta ana onye ọbụla a na-afụrọ
ostracize ka a ga-eme ya ibuzi onye obodo so you must come. Ịpụta that day ibinye ikene obodo ọrụ obodo ekene m unu asịghị ha asị ka njụ unu ana m ezu ori pasị mba ọnya bụ na ide ezu ori iwe ti ana m ezu ori ọnya bụ na akpa isi ebe a kọlgodo n'elu ihe esi na-eme ya akpụkọrọ ndị ori niile a anyị ga-afụ na akpụrụ ndị ori a obodo ajụ oyi. PG si na ya marọ ọ dịrọ capable ịbụ PG bụ president general maka ibekwa n'obodo anyị nwesịkwa other components nwesịkwa their own chairman PG president mana gị nwa bụ the general overall so ị kwesịrị ịma ihe na-eme. Ibulu igwe jee nọlụzie na mba wee na-achịbe unu ịdịrọ capable ịbụ onye arụrụ anyị. Igwe ahụ bụ ngị ya ebu ụzọ egwu mgbe nwaanyị gụrụ Baịbụl si na-ebu ya David ọkwa ya na-anọ n'iru ọgụ ọkwa ya ebute n'ụzọ ị ga-abụ jeneral anụba ọgụ na-akpụrụ n'ọfịs ị ga-apụta Ojukwu sochara pụta n'ihu ọgụ asị igwe nke nwa ya akwụ n'ihu ndị PGs ga-esoro na ndị ọzọ ma nke ịgba ndị ya nọrọ na Lagos si na-ebu igwe na-achị obodo a ga-eme gị impeach mbụrụ gọvanọ felu certificate mma nara gị ya nye onye ga-anọ na-edokodo obodo anya nke nwa abụzi dị igwe na PG ụnụ ga-alụ tugeda kpụọ na anyị ndị ori niile enwe kama ọ ga-abụ na nga ikwuru eme ya etu a nsi wee kwu obodo niile apụta na onye na-ezu ori onye ọbụla akpa anya kpụrụ ya ịghọtago nke bụ igwe ya sponsor ya ị gbapụziri ka gịnị mee gwa iji wee bụrụ igwe maka na iji ego ije egolo igwe ị mara na-ego ya ego iwere ego mana ị ma na inweghọ dị wherewithal inweghọ dị capacity nọ n'ife na iji ego ihe na-alụzi bụ onye jezucha ori na South Africa nata nye gị ego ichie ya ichichi onye si nke arụcha arụrụ ana onye gị nke nwa bụ igwe sef arụrụ ana nke ụkarị ụmụ nwaanyị niile dị iche iche aka gị ji a na-apụta na were ya n'elu na-eme ndị mmadụ intimidate mana safeguard obodo gị ime emenwe so ọ bụrụ na gọvanọ kwuru dị ya mana gọọmenti kwuru ya is real and not truth onye ọbụla sịghị na ya ma ihe na-eme n'obodo ya ma na ya ma ndị ọjọọ nọ n'obodo a na-atụ asị ka onye dị ụmụnne ya ma ị bụrụ businessman ama na ịbụ businessman ị na-ezu ori people ma ị na-aṅụ ahịa ama na ị na-aṅụ ahịa ị bụrụ na ị na-adakpo ụmụ nwaanyị ma ọ na-ebe ajadu special ama nke imenwuru obodo gị ma kama na ọ na-atụ ụjọ onye ga-ekwu so ebe a na-atụ ụjọ a gị nwa bụ PG ebe a ka ị kwesịrị ka pawa gụpụta ịbịa ebe a ikiri onye ahụ so nke a na-asị mmadụ ọ bụrụ na efu gị kwuo o nwere ihe ekwucha kịta famili a nọrọ na problem ịghọtago iti ego famili na problem maka okwuo na afọrọ ihe ị na-eme o jezie gbaa gha ama like ịma polisi for example polisi eji agha ehiri isi ha bụ ha ndị dị trustworthy ha dị ha trustworthy ikip information ị nwere ike jee kọọ ọrịa kịta na ya sụọ ya ego si na onye agwara ịghọtago so ifu na ezi ime ndị isi mmadụ ya ka m ji si onwe onye ga-enye ego nye ya ego direct ọkọ ya onwe the consequences o buru ya n'isi ya ọ bụrụ na oge ji ego ajezọba onwe ya ma ya kwuo mana ọ bụrụ na nke m kwucha kịta echi anọ m na problem mma ekwu ya amami na ghọta ọ mgbe ahụ ka gọvanọ ji wee sị oke etinyezie ya as bounty na onye ọbụla kwuru na a ga-enye ya 5 million or 10 million ịgwọchifu na ozugbo mechada kọment na enwudebere ndị mmadụ ihe a bụ na ọ ka esi eme ya wepụta ego anyị wee rụọla anyị ọrụ echekwa na Anambra nwere mmanụ a gwara m gọvanọ na ife ya akakwudo mma bụ kpọọ anyị mitin anyị bụ ndị Anambra onye ọbụla bute tanka agba ịbụrụ onye ọbụla mmanụ nke ya ịbere anyị bọjetị enwe minin ọ bụrụ ụmụ ụgwọ tanka ka m ketara nje ndebia n'ukwu une mbọsị m fụrụ baya lee ebe nwere bọjetị ụzọ be anyị mafụ ebe ntị na akpụbe nna dọnwọrị ihe nye m oke m asị na emere anyị bọjetị arụrụ ụzọ arụrụ nka bụ ibe anyị nwa tanka ọ bụrụ haf tanka bụ ya anyị imere oke ruru ọkwa anyị nwe mmanụ a ọkwa anyị nwa ka eji azọ anyị ka anyị zọba onwe anyị na kedu ihe ọdụ ọka ya ebu esie gị ịnatakwa ka the prodigal son ọ gbasazịa bụ igodu mgbe ya fọzie ma mgbe prodigal ndị be anyị unu kpọrọ ya bụ oku anyị azago ugbu a ị ga-abụnwu onye ọbịa na gbam n'agbanyeghị ebe ọbụla ị nọ n'ụwa
ị chọrọ ka anyị gbaa gị ajụjụ ọnụ maọbụ ị chọrọ ka ụwa nụ ọnụ gị deere anyị ozi maọbụ kpọọ anyị n'akara ekwentị ndị a ị na-ahụ n'iru onyonyo gị. Daalụnụ. Ya batawo m dịka nwa na-enweghị nne nabata m. onye nabata Anatawo m dịka nwa. Ikwu maka ndị igwe enwekwu vidio gị mfụ because ịma na before I mmadụ invite anyị na-emekwa research on the person. Enwe vidio gị mfụ ị na-ekwu maka Igbo versus Igbo freedom na maka ka esi echizi Igbo gịta no certificate ka a na-enyezi gịta ikwu something about igwe. How did we get it wrong when it comes to kingship? A sị na ada aza eze azọ na a na-amụ eze amụ mana gịta bụzi onye nwa gbasuo gọọmenti iwe anapịa staff of office enye onye ọzọ maọbụ onye nwe ego ọ na-alụ then ikwukwo maka ka ndị igwe sizi echizi onye ọbụla echichi amadukwu mmadụ ive ọ na-alụ echie ya ekwu eme gaa n'iru. Ịma na o nwere dị iche n'igwe na eze. Okay. O nwere ebe eze dị. Okay. O nwere obodo na-enwe eze. Okay. Nke a dị ọkpụtọrọ ọkpụ. Nwesizie ndị pụtasịsị ndị ọgbara ọfụ a na-enwesizi igwe like autonomous a. Ka bụ ijide ego. O nwere na mpaghara anyị na-agbagote ọka anụ isi Ọnịcha na-agbagote ọka o nwe onye nke goro igwe ego. Ọ ijide ego a na-ego satifiketi ego. Ha fụziri ya na onye ga-abụ igwe ga-abụ onye ji ego. Mana onye ahụ kwesịrị ịbụ ya na nwere ike onwe ha ego onye nke ahụ nwe ego ewere ya. O werezie ya ọ bazie n'aka a na-emezi ihe ndị ji ego onye butere ike. Onwezi onye bịa anụ abịaba na nke gị na-ewere nwere ike bụrụ 21 years na-abụ bụrụ ntọraji ya na ọ ji efu igwe ọ bịa ọ bụghị igwe were envelope o nwere ike tiri ya dịka ebe 10 million ma 5 million o si igwe na ya ji agbara ya Krismas na ya bụ onye dị ono na igwe bie ya aka n'azụ gọrịa ọfọ narị anọ mbịa gwa ya mmezie ka ya na akpa ọ dịbazi Easter before Easter kpọọ ya sị ya na ya chọrọ ichi ya echichi ịghọtago echichi ahụ echi ọ makwana onye ahụ adrọpụkwa at least 5 million ịghọtago so ịbịazie chie ego echichi o nwere ike ochie ego omela ọra ịghọtago ma ọgaranya obi ya dị ọcha echie ego echichi ahụ ma ọ ma mmadụ n'igbugo maka na onye na-enye ndị mmadụ ọgwụ na-egbu onye ahụ. Ụfọdụ bụ ndị nọ na head bridge ebe a na-akụchikọ mụ paracetamol arụ n'okpoko wee na-agbazu ị na-aṅụ ya ndị mmadụ na-etipịa everyday ị na-eburu ego igwe achọghị ịmụ ihe ị na-eme ihe ọma bụ na onye a ji ego ọ bụ na ha na-eme ya ọkwa na-agba ọgwụ ọkụ ebe a steeti ọkwa na-abịa esizi ya arụrụ a na ka nkụ ma ndị na-akụchi mmanya na-enwere isi na ọdụ were ndụ ndị mmadụ na-agba gambling. Igwe achị cheki mara ụdị mmadụ ịbụ ụfọdụ gburu mmadụ n'obodo oyibo wee nata ebe na South anyị nọ anyị ma isi dara ada dị ya ka e wee jide ego ịgbanata ebe a echi ego echichi maka na iji ego mana eche na ọzọ a na-echi bifo ihe echi gị ọzọ a ga-enenenụ gị ọfụma ọkwa ya akaghị mma niile n'ihe eji ile gị a wee kwuo nke ọbara emesa na nze ebụrụ nze ekpube gị okpu ọkụ today ọ ndị a na-atụzi asị ngwụba to God nwụchiche enu na ọnụ eji asa efere alụme egwudo efere nwaanyị ajadu. So ihe dị n'igwe nwanne m igwe anyị ma kịta na nke dị mbụ abụrọzi ofu igwe kịta is very corrupt. Ụfọdụ igwe ka ihe anụkwu na akwa nwere igwe nke a na-ekwu na ọ na-azụ ụgba na Abuja ụfọdụ igwe na-eme 419 arụrụ ana dị iche iche aka ha dịchana ya ụfọdụ na sponsọ gasị ife dị aṅa na-ekwesịrị ekwesị mana ọ igwe ka ọ bụ mana egwu ka isi kwuo ya sị na onye a na-agba na ọ na-agba institutions dị ona mgba mana anyị mana ihe a na-eme oke ọchịchọ dị n'ala Igbo nwezi onye chọrọ ịlag behind nwa na-enwere ihe ọma akpọ ya even some people ịfụcha na House of Rep today ma ụmụ ya niile bụ ndị na-enwere ihe ama about their community ijebe iji represent obodo gị na ị nọ na member House of Rep ma o nwee ofu village ịma nwe onye ịma dị ya otu a ka ọ dị na ndị igwe a ọma history be ha onweghị ihe ọma na be ha omenala ha ọ dịghị ọmaghị ya ọ dịghị vast n'ihe na-eme na be ha ụfọdụ bụ na Lagos ka ha tụrụ
akpanata ya abịa ka echie nye echichi ọ bụrụ igwe yiri ogologo sket kpuru nke a kpuchikọ isi na-ekwugharị ọ na-aza igwe na-eje ụka igwe mana ya ndị bụ na-enwe access to you ịda anọkọtasị ka ije ka ị gbadakene n'ogbe dị ona ka ị nene mara ihe ndị a nidiri ma mmiri ọ na-agbagbu ndị a ma ha nidiri gota ebe a skuulu ọ kwesịkwara skuulu kwesịrị ịdị ebe a ọ gị nwa bụ igwe bụ nọmba 1 n'obodo a onwe ndị ọ bụ godu na onwe chọọchị efuru na chọọchị a na ndị na ọ dị ha na ọda na-eyi alụzie lụzie skuulu anaghị alụzie afịa ndị dị na be unu ọ bụ na idiri ka edozie ya nwee ife na attract n'obodo unu a na ọ ya ka eji chie gị igwe but ị na-eme all those things ọ Lagos ka ibi Abuja ka ịma ebu igwe ofu jip ị na-ekwogharị na ebe ahụ uru ị nara n'iyi nweta sochi igwe ọ so na fi nke a na-eme na my king nweta ụdị mmadụ ga-akpa nga eze my king ọ bụrụ ụdị ya ana m eche ka eme ya my princess my prince ka ị kwụsị m n'ụzọ si na-ebu prince mma ike ya mma otu esi eme na fim si gị come back ya ọ na ịma na prince dị ya ọnụ a iji wee kwu prince mma jaghị ọnụ a ala na-agba gị o nwere ihe ma n'obodo a igwe na-ana anọkata tea tournament yes ka attract people from different places ya kilie ya nwa akpọrọzie ndị mmadụ bịa kirie the thing ka ereziela ụmụazị ego makwa ka ọ na-adị na-agbacha tournament na Christmas ụmụazị eketesịa ịmara ọnọdụ ha win ha na-agasị na-achọsị big men na buru bọọlụ a na cup jee na-anaka ego ọhịa ka igwe kwesịrị ime ịghọtago so that na ụmụazị na-ada abata n'ihe mere ha si their father that they want to come home ha bịa na-amala ebe ha si wepụta so they can come igwe nwere ike $10 million kpọọ youth nọ na be ha sisi tiri ego ya chọrọ na this year tournament na $20 million ka ọ chọrọ ka ụmụazị ake ifu ndị ya sọpọtụ igwe ụmụazị a na-abịa iti quiz ụmụazị a na-ama anyị chọrọ ịma ihe dị ona n'obodo anyị ụmụazị amarasịa ya ha were amala igwe ọhịa igwe kwesịrị na-eme igwe na-alụta abịa na-achụgharị ụmụ nwaanyị ajadu ọla ka mkpi ọrasị ebe a na-ekwugharị maka ebiri ya jip arụrụ ana dị iche iche onwe ha na-apụtara na oje ma ya aka ịchọ ịma onye nwaanyị kekwa onye nwaanyị nwoke megidere nwụfuo onwe onye bịa na kọtụ nwetenwu justice ọ na ihe niile nọ n'enu ndị nọzi n'ala bụ ha nwụọ dị ya so ndị igwe that institution adịbụ revered today or a disgrace all the disgraceful na ifugoro ebe igwe kịta sef mgbe ụfọdụ onwe ka nsi ene anya I don't have respect for them anymore. Some bụkwa na ọha ncha niile onwe ndị dị credible aka nkwa ndị eze nwe ndị bụ na you can buy them off akwa ifu ndị nke egoro mgbe ni anara ụfọdụ certificate na ihe a na-akọ what is certificate certificate ọ dị ka ụbọchị nsi Benin Republic na-abata onye immigration na-asị m na ọ chịrị ịfụ mọsị m identify onwe m onye ya ma gịnị ka a na-akpọ ya ID identity card wee sị akwụkwọ ka ị ga-eji ya ama m ka ọmụnwa n'ebe a na-agwa gị onye mbụ ịfụ mmadụ ebe a bụrụ akwụkwọ onye na-agwa gị onye ọ bụ agwaghị na mbụ onye Igbo na-asụrụ gị Igbo isi m nye gị identity card kaadị a nyekwu onye mbụ ka ọmụnwa ya gwa igwe a na-amagharị certificate ọ bụ certificate ka a na-ekwu ka ihe gị bụ igwe menwuru mekere ka ndị obodo gị kwuo about you n'ịbụ ezigbo mmadụ reconcile them ụfọdụ obodo ghasasịrị aghasasị ndụdọ a na-adọ ebe igwe achọghị ịma mana igwe ka ọ dịrị ịkpọ ha ndị a ya eti aka n'obi onye ga-agwa ya sepụ aka na ihe a igwe ya sepụ aka ịghọtago ndị nke gbukwurenu mmadụ debe ha na onwe ya ga-eme ịkpọ ọnya were ya pawa kpuru egodo eke rie ya ọ bụ nke ị ga-edebe na igwe kwesịrị inwe selụ na bịa nọrọ selụ dị ya nọrọ na selụ wee na-eti okwu ọnụ ọnya ka o jiburu igwe enwere pawa inwe ọ bụ anya ha na certificate anaghị igwe gị bụ igwe certificate ebe ahụ uru n'obodo a ọ bụ ka o si dị daalụrị nne kọghalị bụ ndị na-akwụghalị na-esoghalị ụmụ nwaanyị wee na-agụ n'egwu anyị na-agụ na soshal midia wee na-asịfa ọsọ gị ruru eruru aga m esi n'azụ ọsọ gị ruru eruru aga m esi n'azụ ọsọ gị ruru eruru aga m esi n'azụ
ọsọ gị ruru eruru aga m esi n'azụ. Dalịrị nne. Daalụ nwanne m. Anyị na Onowu Igbo ka nọ eze ụmụ iyo ngara tata ife anyị bịara tata bụ ka anyị wee anya bụ okwu agba. Onowu enwere ife nchọ ka ịkpatụ aka maka Maazị Nnamdi Kanu. Afọ ụmụ vidio imekwa ikwu maka na ịma na Abaribe can stand up for him. What about others? Kedu ihe inwe ikwu maka situation of Nnamdi Kanu generally? Please go ahead. Ife m ekwu gbasara Nnamdi Kanu bụ na onye anwa ọtakwa n'afụfụ ahụ ọkwa anị ya ana ndị Igbo kwesị ịma na ana ofu onye Igbo ụkpa anala Igbo niile ụkpa. Yes. Etu esi debịa ọ bụrụ ọsọ Igbo bụ ndị nọ Naijiria na-ekwu ụdị okwu a. Yes. Onye nke Yoruba sọ ndị Igbo o kwuru nke ya. Yes. Nkwa ya na-apụgharịrị onwe ya. Yes. Ndị nke ugwu na-eme asị na ha bụ repentant na ha echegharịana. Yes. Ma onwe mgbe ha bịara yọọ anyị mgbaghara. Yes. Esi na ha echegharịana. Yes. Ka ezi iji wee ka jide onye nka. Ọ bụkwa nna iji ya n'Igbo na o nwere ihe o mere. Kpee n'ikpe ọ bụ na ọ eje nga oje nga mara na-ekpere ikpe nke a bụ na-atụgharị ya 4 years na-aka ị ka na-atụgharị ya. Gịnị ka o mezi? Ọ bụ na ịma na onye a mere ihe eziokwu ọkwa ị nwere kọtụ kpee nye ikpe emegidekwuru kọtụ dọtị ya naba. Nke onwe ndị pụtara sị na afro m ka m jeje chụọ aja sị na nsị a na m nwa ada anọkata pụta na onwe ọmụla ahụchara ụla ihe na-agwa m okwu sị m were ewu gbada mmiri jee kwuo okwu n'isi Nnamdi. Mgbada mmiri jee kwuo okwu kpụnyefe ewu a gwa ya na ọ eje kọtụ echi kwuchaa ya. Nnamdi Kanu eje kọtụ echi anọla ebe a si anaba n'ikpe ama ya kọtụ aka ka dọkọtakwara akwụkwọ a after that emekwa ya arrest kwa na ebe akwa wee paịlụ kwa another charges. One wee na-atụgharị nwoke mmadụ sinsi na o mere nke a mee nke a mee nke a mee nka ịgbara ihe ahụ o mere kpọọ onye afa kpee na ikpe. Kịta ka anabidoziri ikpe n'isi kwezi ikpe a na-ekwere okpukpe sinsi anabidokwaziri ya kịta. So ihe ahụ o mere Naijiria ji wee si ebe a taa afụfụ jebe Kenya jee buru ya kpezie na ikpe a. Ọ bụrụ na ọ satanwuo ọnụ ya unu chọzie isentensị ya unu sentensị ya mara na many years anọ ihe a bụ ihe o mere maka na o doma anya na ya nwazi n'onwe ya ọ dị capable ịsa nwụrụ ọnụ ya. Ọ ya ekwuru nwa ọnụ ya maka na ọ makwa ihe dị n'alọ even though na ọ bụrụ lọ ya mana ọ mụ ihe dị n'alọ. So agbara ihe ahụ o mere kwupụta na ya ọ bụghị lọ ya ma kwuonu na ihe a bụ ihe ahụ o mere tụ ikpebezie dị ikpe nke nọ na many years. Buhari megidere ka ya ọchịchị anakpuo okwu anyị ekwu onye nke abaghịkwa edebekwa ya pending so that na ọ ga-anọkwa ebe a onye achịcha afọ na Nnamdi Kanu bụ isi na-awa gọọmenti isi na-awa federal gọọmenti. Ọ dị ka odudu belụ na amụ ikusie ya ike kụkpọ amụ ha amụghị ha ya eme ha wee na-ama na-ejizi ya ama na-eji ma ọ bụ na ha dị chụọ ha kpee nye ikpe ka esi ekpe ndị ọzọ ikpe ka nwoke zuo ike n'ihe niile ahụ ọ na-ebe akwụ ya onye ọbụla jikwa anya ya n'afọ ya. Anyị bụ ndị Igbo dị disenfranchised kwa ya na ya anyị deserve inwe seaport mana anyị enwere ya. River Niger nwa na-ekwu okwu sinzi ibe nwere ike ịbata nwe ebe a light vessel mana ya elugo si dredge ya Niger edredge anya ngwa ha ga-esiwu China tụọ ebe a direct ọ dị nso ịbịa ebe a dị cheaper isi Lagos so ịbịa na Ọnịcha ebe a dị easier than ije Lagos from China. So si lụọla anyị ebe a na-ekwu okwu rail akọtụla anyị off ka anyị ga-esi wee na-manage transportation ha tinyela anyị rail a mmebu ngwa ahịa si ebe a dị Owerri onye si ụmụahịa apụta esi ona na connect mana ewepụrụ ya ewepụ. Ịbịa na Anambra na nwa federal office ị ga-afụ apart from MPF Nigerian Police Prison Service Labour and Productivity ọgwụna enwere onye ọzọ ya afụ. Infrastructure anyị enwere ya. Federal schools a na-afụgasị ebe dị dị na Anambra so many things anyị kwesịrị inwe akọtụrụ ya off. Eje na-ebi ego last time na-achọrọ ibite many $1 billion onwe ha nke na-abata na Southeast. So onye nwapụta na-ebe na-ekwu ọmụ ihe ọ na-ekwu ihe niile ahụ ọ na-ebe na-akwa abụ real. Ihe nkwu mgbe ahụ bụ na ọ bụ na ihe Biafra a na-achọ ekwu na ọhọ common man nọ na street na ndị agha anyị tụrụ akwụkwọ bụ ndị na-represent anyị our interest bụ ndị kwesịrị nọ n'ihu ebe a na-ekwu ya. Yetego ha dị serious a na-anọkọta ba mba eji m anya ma fụ na that house mgbe a na-anụcha ọgụ dị ya pịa oche ha kwụrụ ọtọ kwuo ihe ha chọrọ ha fight afọ Nnamdi Kanu kwuo na onye anụnwa na-aga erelizi ya
si release ya ọ bụ na agba release ya ka ha naba unu agụọ onwe unu ọnụ si na ada seat unu nọ gụọ onwe unu ọnụ unu nche niile si na Southeast unu ekunye na ha mara na unu dị serious ọ bụ ọsọ Nigeria nwe parliament n'ije na South Africa ha nwere parliament anụ m afụ ka ha si eme ebe a o nwere ka o esi ike pati dị ona ebinie wa unu agba na ndị a dị serious mana iru ị na-enene ego na na-akwụ ị na-ene yo salary anya obi anya aka gị na ọ bụ na ịdị serious na ịchọrọ ka savage ya n'Igbo ọ bụgodị na ọ bụ Biafra ka a na-ekwu ma ihe ndị ọzọ nwere sinye anyị ya other zones nwere six geopolitical zones 6 geopolitical zones northwest ihe niile na 6 so anyị nwere 5 why ijere na north central dị 7 why na-adị ewepụ one abịa nyegoro anyị ebe a ọnụ nwa bụ ndị ahụ nọ na Abuja kwesịrị stand up kwuo okwie metụ na ada ekwue so ihe anyị kwesịrị inwe even the representation anyị kwesịrị inwe na Abuja anyị nwere ya ọ bụ na enwe one more state at least 3 senators ga-apụta join ọdịa ọ bụ na enwe 18 senators asị na 18 senators si na Southeast likewise ndị si na Southwest enwe equality ije na House of Rep ndị ihe ndị a produce ka anyị nwa ga-produce ọ dị balanced mana kịta enwere equilibrium na ya bụ ihe efugi ya so onye niile abụ ihe a Nnamdi Kanu na-ekwu den na-aba dị mba ọ dị ka asị na ọ na-ekwuka ihe ọ na-ekwu bụ pure ma nke aka m na-adịrọ ifugokwa nke ka eme ya in a violent way mụnwa adịmeweji ọnụ ebe adịrọ m in support of it ịghọtago a ga-akpa a ga-akpịa akpagbuo ya mma nene the merit and the demerit ife ọbụla even stand against bụ ife ọbụla ga-emegidekwa again ewejekwaje na chigha back to etu ọ dị anyị na 1970 ma ụmụazị na-awa ọchịgasịba nne m ụfọdụ aghọtara ihe anyị fụ mgbe ni anya na-ajụ m ịdị arọ na mgbe ihe anyị fụ mgbe a nụrụ ọgụ achọghị m efu ya again maka na efugokwa ụmụ kelekele ụlọ alụsị ọvụ a na be anyị ọhịa abụkwa target ndị a eme kịta na-eru olu tankị bata n'ala Igbo agbarịsie ihe niile anyị ebidokwa n'isi maka akpọgo anyị asị bụ na akpọgo anyị asị ịghọtago so anyị ga na-ama na-eji ya ama na-eji anyị na-achụ ya bụ ihe nsị mgbe bọọlụ anyị na-agba achụji ya n'iru anyị enekwa anya na difensi anyị maka na o meghakwa na ihe a chọrọ bụ ka anyị reduzukwa anyị Igbo to 0 ịghọtago ife ọbụla ga-eme ka reduce anyị Igbo to 0 again anyị ama ekwe anyị achọrọ ya anyị ga-eme ya avoid ọ bụla ife nwe ekwu about it. I want to make healthy living a culture in our society. Teta n'ụtụtụ mee exercise gị sweat that sweat dị very important. Ịba na garden gị bele akwụkwọ nri sie nri very natural food ọ ife your body need just nri ọbụla dị etu Chukwu si kee. Ka anyị bidogoro n'isi ebe after independence because ama m na ị dị very abreast with history. After independence 1960 wee chịbanụ wetago then the first coup 1966 15 January. Yes. Enwere video ime maka ya ịkọwa ihe menụ after ka IBB bịakwusie nke bịakwuo version ya ịkọwala anyị inwe ike can you run us through for ụfọdụ na-amarọ the history? Mgbe ahụ emelu coup ya ada emekwana ya nọ na emere ya ka o favor ndị Igbo ịghọtago enele anya fụdat na gọọmenti a na ọ da-aga etu o si kwesị ịga onye a na-achị achị adị ogwudu capable kọwalụ ndị na-amarọ ihe wu coup bụ na ndị amị na-esili anya wee sị na ndị civilian na corruption dị ebe a so na a ga-ewepụ ndị a ka fanwa chọọ onye dị capable tinye ana onye fa na-ene anya ga-anọ ebe a bụ Awolowo meanwhile oge Awolowo atigo jango nke ewele ya tinyegodo na nga ọ nọ na Calabar ịghọtago so emebezi oge abịa mee coup ya ọ bụ na egburu ndị ugwu hinne gbuo ndị saịdị na ndị ofe mmanụ mana ndị nke Igbo enwe onye egburu ife dịka Michael Okpara Zik na ndị Igwe Mbazulike ya ịghọtago ndị a niile onwe onye metụsị ha aka Zik na onwe ya megharịkwuru emegharị so ndị a na-afụzi ya so na ndị Igbo jesi evo nke ha n'oge ahụ a na-afụ Chukwuma Kaduna Nzọgwụ onye Akpanam asụ onye Igbo ịghọtago which na by right onye Igbo maka Ọkpana mbụ Ọkpara Anam Anambra Akpanam bụ ndị Anambra ebe a Anam diọkpara ya bịa bụ progenitor that Akpanam so mana anyị mana ihe a emechaziri mgbe niile a nọchiri ọgụ ndị a na-afụ onwe ha na ha abụọzi ndị Igbo ha bụkwa ndị Igbo ana ha ma n'ọnya mgbe ahụ a nọchiri ọgụ one idebe ahụ n'Igbo onye Igbo abịa na asịsịa ndị Igbo ọchịchị onye ọkwa niile ha ji na civil service onwe ebe ịbụ general manager a ga-edi motu kwego
a ga-ewere so ndị mmadụ ewezie fear of lose their positions denounce ya na ha bụ ndị Igbo ọ bụ na afaghị bụ ụmụ okoro uneti ya arụ ka onwe dị iche ọzabara ụmụ okoro ịghọtago so mana mgbe ahụ abịa nụ ọgụ ahụ anụrụ mgbe ahụ abụ anaghị ha plan emechara na first Q ndị ugwu wee sị mba na ha ya retaliate ihe a mere ndebe ha anọ onye Igbo ha edere ya bụ nzọọgwụ so ha wee na-afụ ya nọ ndị Igbo so maka ndị Igbo gbagotesikwa anụ aka ha dịcha na ya mgbe ha emeda Q so ha wee mezie nke ha mere na Julaị bịazie kantazie gbubezie vụrụ ndị be ha amebezie rayọ gbubezie ndị Igbo n'ebe a Ojukwu na onwe ya mgbe ahụ bụ gọvanọ ịghọtago Eastern Region ya wee kpọọ ndị Igbo ndị nọ n'ugwu si ha narutegodu n'ụlọ natagodu ma etu esi egbuzi ha na-egbu ha ka nkụ even na ebe ahụ ka esi wee kpọba anyị nya mmiri a na-akpọ anyị onwe ebe ndị Igbo gbabara otu a na-enwe igwe onye bụ onye isi n'obodo ha gbabara ebe ahụ eche na aya azọ ha azọ mmiri agụkọtazi ha na-asịzi nya mmiri a na-akpọzi ya nya mmiri ihe niile ahụ anyị gburu ebe ahụ so otu a ka ihe niile a si wee oke ndị Igbo na-asị nya anyị mmiri onye Igbo si nya mmiri hazi anyị nya mmiri ịmagodi ya otu a ka esi kpọba anyị nya mmiri a na-akpọ anyị taa ndị ugwu na ihe niile ahụ bere akwa mmiri anyị ebe ahụ anyị gbukọchara ha ncha so ndị Igbo ahụ tọrọ n'ugwu mgbe ahụ mana ọnwụ ọkpọchi ntị ihe na-egbu ndị Igbo mgbe a na-agwa ha nata na ụfọdụ eche na-egwuregwu na ọya akwụsị detin wee na-akakwụzi nkụ Ojukwu na onwe ya na-enekwa n'anya ka ya akwụsị ha ka gowon na-achị achị ka onye ọda gowon na onwe ya achị inye ọda na-egbu ndị Igbo everyday nyanwasị ndị a na-asịta ọhịa mebeziri ọ na-ene anya sị na ihe ya kakwa mma bụ ka ama ka esi ya kpịa wee kpọọ ha oku ha bịa Ghana ha wee jee nke akpara bụrụ akọd eje Ghana etibe okwu ọnụ ihe kwuziri bụ eruo ka ha practice ife akpọ confederations elue ndị ọbụla na blọkụ ha mana eji your resources ịghọtago na ọ ya akala anyị mma na true na federalism a nọ n'ime ya na afọ ọzọkwa ka o si so anata ha kwekọrịta anata ebe onye bi n'ikpọ ya si ya ekwekwa na this and that na ebe abụ okwu eziokwu gowon na onwe ya ekwugharịkwazie na nkwa okwere ebe na ọ dị ọzọkwa na ya so ihe wee karịa Ojukwu wee kpọọ meeting with ndị isi ndị amị gịnị ka anyị ga-eme ebe a ka akpabazi wee ruo nke na anyị ga-edikiri akwa Biafra ndị achịbazi onwe ha ebe ọ bụ na ha achọghọ ka anyị continue anyị na-egbu ndị be anyị everyday otu a ka esi wee kpabazie ya wee ruo na afọ ọmụbazie gọọmenti Ojukwu headizie vice ya bụrụ onye Efion Philip so ha fọmụ flag wee kọrensi na ndị otu ya kọntrị ebidokwana onye nke na-ewe sị mba na ya ebutetakwa tankị ebe ahụ ka otu a ka ọgụ si wee bido anụbazie ọgụ ahụ wit sọpọtụ ha nwetasiziri ndị ọcha sọpọtụ chara ha ma UK nwa Britain nwa nyere ha masiv sọpọtụ Russia nyekwuru ha Israel onwe ha nyekwuru ha akwa anyị nwa n'ebe a na-ekele m na anyị bụ Israel na anyị bụ ndị ụka ha sokwu wee bịa ebe a finichikọ ndị be anyị tụlisie ihe niile anyị nwe anyị gbara aka ịnọkọta n'ụkwụ ọ bụrụ jet enwe ebe nna agbakpunye mgba ha ihe mere anyị ihe bụrụ obere ihe o wee bụ na anyị emechibe niile a anyị level ha n'Igbo ozugbo emechaziri ya agụụ karịa agụụ so n'ihe mere ji wee kwụsị ya bụ ọgụ aka ọ tụrụ anyị ọf adị ebubatazi nri nke anyị ebute ozughọ ihe emegide anyị were kwuo nsị igwurube wee na-eme ihe anyị ji eri nri akwụkwọ akpụ efuzikwa o nwezi ihe dị green ofe ọnụ otu a ka anyị si wee bidozie taba afọ ozugbo ahụ ọgụ gwụrụ na 1970 a Jenụwarị ahụ ọgụ end ọ bụrụzi onye ọbụla zọba onwe ya ụfọdụ na-akpuchighị ije ka ọrụ ugbo ị na-akọ ọrụ ugbo ọ na-eme so ụfọdụ ama isi na Lagos obodo dị iche iche iruo Lagos iruo ihe gịnị ka ihe emekwa ije Aba igote nwa akpụ ụkwụ mkpụrụ one ma one iruo Lagos echiri ya n'aka iwuru shop ikporo ya n'aka ichiri ndị ọzọ wee na-akpa wee na-akwụgharị streeti niile agagidere ma jegule gagwosicha ebe niile otu a ka ihe esi wee na-aga anyị na-elezi ya ilegide ha na legide dịka fụbaga ego ịchọzie ofu otu ọnụ imu nọ iwee gbego ya kpọrọ ụmụnne gị kpọtakọ mmadụ na-abụ ijezi ya Aba onye ọbụla ekpokere otu a before 1 year 2 years 3 years ị nwetara ego igoro motosaịkụl afụkwa na ị na-eme ijezi ebe nna gị ụlọ atụriri tibekwa blọkụ etu a ka ndị mmadụ si mebe ụfọdụ na-achịgaziri azụ ebe ha na-alụ ọrụ
ruo di a efu na ọ bụ na ọ ga-ebu maneja ewechighị agụ ọ bụ na o ruo alụghị naba ịghọtago ọ bụgo nne na level 800 ga level 8 na gọọmenti eyi ejebidokwa na 3 mekwuru ori abandon properties esiziri Ojukwu a na onwe ya sef property nna ya na Lagos ma nke dị na Ido Terminus ma nke dị na Ijibowu esiziri ya seize everything do Lagos gọọmenti mechakwa release ya mana nwere ndị nke na-erelease nke a ụnụ anyị nwechara na Cross River ma Rivers steeti ebe a onwa nke anyị nwetanwuzi back ịghọtago so ọgụ ahụ ihe a mere ọ mere ndị Igbo ewe setịrị anyị backwards kpata alụ na ekwuketa eziokwu wee kwuruo ọnwa na-afụrọ ndị na-afụrọ ọgụ a na-amara ihe mere na-apụta kịta na-asị na aka akwa ya na kịta abụọzikwa mgba nna onwekwa onye iji gọọmenti bụ gọọmenti ị na-anya na can reach agreement with China with Korea with ndị a niile akwụ ha n'ukwu just overnight ka ị ga-eteta olefu na helikọpta kwụ n'elu ụlọ gịnị ka ihe eme ya ka m jisi ihe ọbụla ga-emegide wee ruo nke na a ga-eburukwe amị gbadata ha n'Igbo mụnwa jụrụ ya ajụ mgbe e mere Python dance egburu ndị egburu taa ruo taa onwe ihe anyị menwuru about it onwe ebe ekwuru ya no compensation no judgment no justice if that na you can't fight this government or diplomatically ka anyị ga-eji wee na-eso ya ka anyị ga hold those ones jere Abuja sị na ha bụ na ha na-represent anyị both in the upper and the lower house ọ ha nwa ka anyị ga na-agwa jide ha no for even some things enye ha for community projects ha nọgidere ike rie the money anyị agba ha nkịtị na-ene anya another angle akwa efule ya so ọ bụla ya ihe ọbụla ga-emegide wee ruo. Are you telling a personal experience? 1970 amụgo gị mgbe Onowu akwa Ebuka Obi si na amụrụ ya 1950 gị na onwere gbara ya ọ na-abụ nke m ka m na-ekwu na-ajụba m anyị anụgwo anya bụ ọgụ bụ na ya anụọ na ihe because ama m na enwe fada bịara ebe a sị na ọ dị 5 years mgbe a nụrụ ọgụ and ama m na the father na he's now an old man ngwanazụkwa David ana election mana mgbe m bịara agwa gị na anọ etu a ka nna adị agba arọ mgbe kwuru ịnụ ya alọ na gị riwe na-ejele election na jegule nwafọ ya melụ mgbe akali anyị ti waka ya na akpụ ya bụ iti waka ya akwụghaligide o nwekwa ebe ịma na-ejenwu mgbe a na Lagos a like Marina ebe a ka ya afụsị ndị ọcha Marina Street fụsịa ndị ọcha enwesị companies a nọcha ebe a Leonards, Bata, Boysons, Yamaha, Honda ịmaga ụmụ company ndị ọcha so ebe a ka offices vadis you no go fit go there ịghọtago anyị na-adịba mkpụrụ mmadụ one ma na jes mabata na Lagos Island anyị apụkwa mana mainland ya bụ ebe anyị focus na-agbalụkwa ife ọma anyị ochodi mgbe a na-akwụ ụgwọ so many ụmụazị be anyị like ndị fedika ndị uli Amawaka side ya ha gbagotekwa ochodi wee ife akube onwe ife a na-akpa akube atọ beelu ọkịrịka achịta shet ịsụsị anya onwe kemikal ma bleach ịgbago asụsị anya gbaa ya iron gbaa ya starch iruzie ịkwụrụ n'ụzọ ị na-eme ya na onye ọbụla na-aga anya ya mevia na ya anya okorogo ị ga-esogide ya n'ike fegide ya n'iru otugodo uru ọ saiziri ya ọ ya saizi ya n'onye Igbo ihe a na-akpọ ya put one hand ịkpọpe ebe ọ tinye si ya tinye aka o tinyekwara n'ofu aka ya isi ya efu gị ya ikechie nye ya oye ogoghị ihe ekwe ya zuo ike ọ na-arụzie tinyecha ofu aka ji iti nke akwa ha ngịa o buru benụzia onye Yoruba ahụ bụ aga ama o buru bịa ọma onye lesịrị ya mmadụ akarịka ọ bụ ndị Hausa ka anyị si elesi ndị Hausa akpụ ụkwụ ọbụla onye Hausa bịa kịta iwepụta akpụ ụkwụ gị na-ekwu price mgbe ahụ ya na-ele na onwe mgbe a na-elecha akpụ ụkwụ 10 naira o kweta na 10 naira na ego ọ hụba 10 naira ama ya ma o bupụta ego dị ya n'ukwu egoro 10 ikechi eri ofu ọkpa mana achịtụ ka ekwara ọkpa nke ọzọ ị na-akwụ ego a gụrụkwa 10 ọzọ ikechikọ eri ya nke a o buru naba otu a ka anyị si mee ka ego mgbe a ya bụ na anyị survive. Wow. What do you think about ife a niile ekwucha enwe ya sị na Igbo ama achịzi na Igbo ama achị Nigeria. What do you think about Igbo presidency? Possible or impossible future tense? Ọ dị impossible. Mgbe o jide impossible
ọ bụghị Nigeria na-edecide ihe na-eme ebe anwa. Ife na-eme na Abuja abụ na UK ka a na-edecide ya. That's why before you na-eme anything ị ga-evisit go to that Downing Street. And onye Igbo bụ a very difficult person. Onye ọcha achọ onye ga-awụ ya isi. Even Peter Obi ndị ọcha ma na enyi ya Nigeria na ọ ga-edozi Nigeria mana ọ ya kọtụ ha off n'ihe a na-erite. And ọ bụrụkwa gị nwanọ n'isi ebe a ihe ekwenye onye ga-awa gị isi. Idozie Nigeria ha achọ otu a Nigeria gasịrị agasa bụ uru ha. Idozie ya kịta ha nwa ya na-eritezi. So ha ya achọ ndị ha ga-eyuzu wee na-eri ihe ha na-eri. The only way ọchịchị ga-eji banwe onye Igbo aka bụ n'ọhịa dịka na onye Igbo bụzi onye ama etu esi ya na Burkina Faso. Iwere ego di ya ka ekwubezie. Ịghọtago? Ma ọ bụrụ na gị ha tụrụ n'akwụkwọ ị ga-ejegide kọtụ ike akwụkwọ. Nwanne anyị nwoke Peter Obi o duru onye ọbụla anya nọ ya win. O duru onye ọbụla anya nọ ya win. So onye Igbo eji abụma mụnwa masị ndị Igbo zuo ka anyị mebe ihe anyị na-eme maka na onye Hausa ahụ na-achị anyị ọ bụ ha ka ya eriju afọ. E nwekwara ajụ njụrụ ndị Igbo inye anyị presidency ma anyị dị ka ndị Hausa na anyị wee dịkwa etu anyị dị ma anyị na-ebi ọfụma ọ na nke ka anyị mma. Efu na anyị nọrọkwa etu anyị si nọrọ na-eme ihe anyị na-eme ka anyị sị na ya amaghị ihe ọ ya emegide maka o ji ihe nwata wenye aka elu akala oyile ọ ga-ewetu. Etu anyị si nọrọ kịta na ọ bụrụ ọsọ ndị Igbo ka o ji n'onu anyị nwee advantage na Nigeria na etu ọ bụla isi cheki ya ha na-edevelop be ha mana ịnenekwa development efu na ya nọkwa far from ya bụ ihe. Ọ maka na anyị bụ ndị na-emebe anyị na selling ka ihe seaport a ji dị anyị mkpa too much but in either way anyị na-survive ya ka o ji dị mkpa na ka anyị bidogodu na steeti anyị na ọ bụrụ na governors anyị nwere ike ide speed up development in our own way. Even na ya amadụ na ndị anụ wee smell by that seat of presidency before. Ịghọtago? Ọ bụrụ na a combine effort all the members of House of Assembly ya federal ndị anọ na National Assembly ọ bụrụ na ihe lulu anyị enyere ha na ha ga-eweta nwu ya couple with nke anyị generate na by internal generated revenue anyị join ya together ụdị etu anyị ga-esi ga arise ọ ga-adị onye ọbụla surprise. Ịghọtago? So anyị nwee ije na-egbu onwe anyị na presidency we cannot get it. The movers and shakers of ife a na-eme na ala Igbo try they no fit do am. Ojukwu na onwe after ka ọ gbachara ọsọ anata ọ join MPN ka ọ maa ma ọ ga-enwetenwu shot o megide kwuru ọ zọkwuru presidency mana o nwetenwuru ya 1992 ọ ganwuru ọrịa. Mmadụ dịka Chuba Ọkadigbo ọ tried, mmadụ dịka Ji Nwa Obodo ọ tried, Alex Ekwueme ọ tried, so many of them mechala onwere isi. Kedu ndị nwe kịta ga-apụta? Agwara m Peter Obi nwanne m ime ka ihe mezu ike watch ifu na Tinubu ya nọ kịta adị already lose 2027 o bidogo campaign kama o wuru ego niile o nwetara n'ụwa bitekwu ebito ma ya bụrụ na completely maka onye fi na challenge ka ọ bụ na eme ka nwa tute nọ. Ịghọtago? Ana mgbe eji emechi ya ọdịte na-agbagokwa ugwu handle another 8 years ewere mgbe ahụ ịgbadago na age. Ịghọtago? And mgbe anyị kwesịrị iteke ije na-eme ife Malaysia nwere 270 ọ bụ ife abịa kwuo okwu ka nwoke ọ bụla donko were start mix ya na-aṅụ ya onugbu alụ ọka ngwe ị na-anwụ ike ka o si ọ na-aba ọ dị ka ọtọ nda take ya serious. Ije mebe Malaysia has capacity of 230 megawatts ọ ga ife abụ ife abịa ihe aka imegide na-enu Tinubu ebido ma ebe ga na-asị obi importer and export ọ ihe pastara bịa ka anyị importation anyị ma anya esi na ife presidency were ego Nigeria bịa ti ya na Anambra ka anyị rise ya iwu abụọ na echi ya na abụ na echi ya na. There are so many other ways you can contribute to the growth of Anambra State and Igbo land entirely. Hapụ na ihe presidency ya na ya enweta ya hapụ na ya. Ị na-asụ na Obi bụ oge ya ka ọ na-egbu ọ mana ya na-waste time na abi ọ na-waste time 2027 ya na-akpụtebe ya jere waste ego ya ọbaghị uru nanye gị dị ego inyekwuo m president Nigeria o nwere ihe nji mụ na-ekwu dị ego oge waste ọnyanye gị dị ego ya weta ya nwere ihe mmalụ na Anambra ọbaala anyị uru ọkwa efuru River Niger anyị o nwere ihe ị ga-eme ebe a ọba ezigbo uru
isi ekwu ife okpoko anyị na-anya o nwere ka ihe esi wide ụzọ egwuo ya gwumina anya ana si ebe a tiri ya pụta ọka wụọ ọnya gravel white stone wụọ ọnya chanel mmiri eti water transport ebe a ewe flying boat na ifu na enyi dị ịda agbazi n'ụzọ na-enwe ama accident go slow fia enwesị bus stop nya ebe ha na-akwụsị mmadụ pụta na otu ọbịa ebe a banye ụgbọ fia o ruo n'ebe efe ikreti na jobs ọ mmadụ ga na-alụ mmadụ ga na-akọtụ tiketi ya mmadụ na-anya ụgbọ ahụ enwe ndị na-asavisi ya etc ime ya iti ya kesasịa ya everywhere ịghọta ibe na-eme nke a bụ another way a ga-eji wee na-create employment job opportunities and development iwere ego a na-eme ije na St. Teresa ike ya ndị nọọsụ nyere 500,000 ije ebe enyere ndị a 200,000 enwe ihe eji ya onye nyechara 200,000 atụkesịkwa ya ọgwụgwọ echi ọ naghị ego ọzọ mana o nwere ife ị ga-ekreti ọ dị in place to help the people to ease means of communication na-agbagharị hapụ ihe president a na ihe achịnwu Naijiria evu na onye ya achị Naijiria abụọ ka ọkpa anya nchara ihe ejiwu Nigeria is so corrupt anyị mana ọ dị corrupt ihe emezini ya apịa bịa ka anyị dozigodo Anambra be anyị ọ bụ na ọkụkọ anụnwa na onwezi isi anyị egbuo onye ọkụkọ ka anyị mara ma anyị na-emuve emu otu a Peter Obi si wee na-agagharị afụkwa m vidiyo onye ipostu ebe ọ nọ na mosque ekpe ekpere ị na-asị na ama atụghịrị ya that na the whole Nigeria ama separate because he a ga-atụnyere ya ọmana ọkwa mmadụ ihe declare winner ọ ebe a ka nsogbu dị na ọ bụ ihe a tụrụ ka a na-ekwu anyị tụghere ya mbụ mụnwa sokwu mere ya kampen anyị ka nkụ mere ya kampen gụọ egwu dị na ya gbagharịa mụnwa gbaghari fuel na moto anyị na-ekwugharị at the end of the day akpọkwa result ka esi akpọ ọ bụghị izizi mgbe e melụ nke Abiola 1993 ọkwa ịbụrụ ọsọ Abiola emechiri ya Humphrey Nwosu so conduct the most credible election free and fair mgbe anyị nwere two party system SDP NRC nke kwedoro nye nchịkọta emechara ya gịnị mere Abiola ahụ ọchịziri ọchịrọ gịnị mere ọ megidere nwụọ n'ime ya after 30 something years ka ị na-abịazi ịkọ ya ka ịkọcha nwe ihe meaning now Yar'Adua winụrụ election ọbịa winụrụ o nwere ndị ga-eti ihu ọ bụ ya win mgbe ahụ o winu election a Andy Oba ọkwa ya winu nke Anambra I was a PDP member there mana ama na ọ bụ Andy Oba win ha ndị a ga-ewere gị ti ngige na onwe ya ọbịa winụrụ election na Anambra a just were ya ti di ya n'ọhịa batịrị ya wee declare as Peter Obi a ga-ewere gị ti Buhari winụrụ election 2015 Buhari win on mana ọ na onye ene n'anya na ọ bụ na ọ concede ya defeat a ga-eme ihe mere Gaddafi o wee nọ nwayọ before anyị nọ na-enene result anaba before a na-eme o sendgori ya congratulations nwanne m bịa chịba ka nnabụ otu eke so otu a Peter Obi nọ na ọ karịa ọ na-epatiki ya abana nke anụnwa gọvanọ Nasi El-Rufai mapụtara kịta ka a na-emefe coalition ọnya ka ị na-apụta fọ negodu Labour Party ahụ ọ nọ n'ime ya onweghị ofu mkpụrụ pisi n'ebe a wahala everyday abụrụ esi na abụrụ asịrọ nke emegidekwuru Kenneth Okonkwo esi ebe a pụọ gwakwuo anyị gwa Peter Obi ajọ serious ọ bụrụ na ọ dị serious mgbe ahụ ifugokwa mgbe niile declare that result mgbe ahụ na-ebido si protest gbakwa eji nwaanyị nakpuo ọ ya asị ọbụla iwu gbazie nkịtị ka Nigeria decide ihe ha chọrọ ya nwa apụtasị ọbụla nakpuo why ji isi ọbụla nakpuo effort anyị just like that nke na-enwe m iwe bụ na kwuo n'okwu ka nwoke agbanyere ife niile abụọ from doctor ka ị ga na-anụ ya mụnwa bụ adonkaneli ego one start ọba ego one chịkọ ha na-abụ ịgba ya ṅụọ ya 2 months na onu ga dị ka nke ma isi a Nigerians why would somebody hey take you serious Nigeria agụ ego n'akụkụ you know ọ na-abụ 2027 ka ekwu okwu ka nwoke. What does his voice have to do with this whole thing now? Okwu ekwulekwu bụ obi afụrụ anya. Okwu ekwulekwu. Na-ekwu okwu ka nwaanyị ya sị na mba oge ya etaking serious. Mana ya bụ natural voice ya na. Ya bụ natural, ọ disadvantage ya. Okay.
gọvanọ na-eke emere impeach na Anambra ọsụsụ ya ka emere impeach ama mere aghọta emere ya impeach ọ bụrụ m nwe ememe impeach egwu ahụ atụ nakarịsị ememe impeach as a sitting governor gị nwa House of Assembly member egwu ahụ atụ ịchọzikwa ịdapụtara ha nso ebe a jere eme ya ihe niile abụghị peace enwere time for peace nwere time for war onye si chi iwe jeri ya ona ọ bụ na ha plan gbagive impeach ya iburu ụzọ bebe ha nwa impeach ya n'otu n'otu onye ọbụla anarugodo ụlọ ka ndị ọzọ na-abata mara na onye abụkwa anụ akwụna na-agba na wa ị nwere akọ pụrụ iche ịchọ ka ụwa nọ ị nwere ife dị n'obi ịchọ ikwu gbam ị nwere ife dị omimi ịchọ ka onye ọbụla malụ o nwere akara aka izola ezo ịchọ ka ụwa fụ na inwe passion fọ bịa na gbam ka ụwa n'onu ị nwere biznes ịchọ ịkwụnye n'ọkụ o nwere product ịchọ ka o soro na gbam ịchọ ka ife ị na-ele ife ị na-eme na-aga as viral as gbam we are here for you. Contact the number on your screen ka anyị kwụnye ị n'ọkụ ka ịfụ na ọ na-eme Adamuaka. Gbam is the biggest Igbo interview in the world. Come and find out for yourself.